Nkwechiri isi ọnwụ doro ụwa anya, ọ kpara gị aka, ọ pịanye isi gị na apata ụkwụ ya, kụọ gị dugaduga. Onye maara ụkpụrụ ụwa maara ka esi eso ya. Ụbọchị onye chiliri aka elu si na ike agwụla ya ka nke ya furu aba ya ala. Ụwa si ebe a esi ebe a, ọ chọọ nkụkasị akụkasịwa, ọ chọọ ya n'ụzọ udo enyekwa ya ahụ. Ụwa bụ ndoli kama ọnwụ ka mmadụ hihiwa ya. Ọ bụ ndụ bụ isi ihe niile, ọnwụ bụ mpịachi ya. Nkwechiri ka eji agbaso ụwa mgba, ọzọ gidim ọgba mgba atụgharị ọkpa. Kama ụwa ga-anwude gị n'ala, ahụ unu abụrụ ụzụ. Ịzọta ọnọdụ n'ụwa bụ nkaramanya. Onye kwechiri ụwa mara na egwu ọ bịara abụghị nke achị ụtaba n'aka agba. Ndewonu, abụ m Nwaada Sọpụrụchi Ann Alugwe na Donomma.